Mma nwanyị na-ata ọgba mmalite. Onye mmadụ ka bụ ego ga-ebe mma. Nwa bụ ebe mma ga-eme oge n'ụwa. Nwa bụ ebe mma na mma oge n'ụwa. Obi ekwe nwanne m na ọ ga-adịrị gị mma. Onye mmanụ ka bịara na be unu. Onye mmanụ ka mma bụ onye gị kọrọla. Onye mmanụ ka bịara ịmụ na be. Agwa nwere nkwa nkwa. Agwa nwere nkwa nkwa. Kedu gosi aka onye chọrọ m egwu? Ihe gwa mama gị na ọ ga-agbagotego ka ikolo igba. Aka gị ọdụ aka Chukwu, ezi ọyị mgbọ. Ọgbọgbọla dọrọ n'ụlọ. Daalụ nwanne m. Aka ọdụ na mmadụ wetara anyị esoro nọ. Aka ọbụ na mmadụ wetara anyị esoro nọ. Ọ mara onye ezi omume, ma ị mara onye ezi omume. Omume abịala dịka ya so na nna ha. Amamụka onye bekwe na-akwa, amamụka onye wekwe na iwe. Ka anyị gee ntị ka mmadụ ka ọsọ ndụ ga-etete. Mmegide akwa nọ ma ọsọ ndụ etetere. Uwe osisi bụ lodo bụ nne ya, a ga-ata ọsọ ndụ atọ. Odogwu ga-edi mụchi bụ ọsọ ndụ kedu isi ebe ọ nọ. Ego na-eji ije anawago, odogwu jije mba na nwachi na mmụọ. Amamụka onye bekwe na-akwa, amamụka onye wekwe na iwe. Ka anyị gee ntị ka anyị mara ka ọsọ ndụ ga-etete. Mgbegide akwa amụma ọsọ ndụ etetere. Uwe osisi bụ n'oge bụ nne ya, a ga-ata ọsọ ndụ atọ. Akwa enweghị izu ọgụ ebeziri. Igbo mmanya abịaziri akwa, onye nwụrụ anwụ nwụrụ akọ. Wụrụ n'iwe adịgo, anyị wụrụ iwe adịgo, Fresh Club bụ nke ndị Naịjirịa. Lọsẹ̀ẹ̀sẹ̀ gwa nwanne ya na nne gị anawago, nne gị ochie anawago. Onye mmadụ ka abịala ebe abịala bụ ka m nọrọ ya. Joshua Drop. Ọmọ mú láyé náà sọ ìwé wà, sọ ìwé wà, sọ ìwé wà. Ọmọ mú láyé náà sọ ìwé wà, sọ ìwé wà, sọ ìwé wà. Ọmọ náà nà bọ̀, hey, ọmọ náà nà bọ̀. Iná ẹlẹ́rù làwọn ọmọ náà nà bọ̀. Ego na-ekwu, daalụ. Nwanne bụrụ amanụ ka ego na-ekwu. Nwanne gị bara m ọmụma n'Abuja. Nwanne nwanyị na-agba Chinụzọ mmanụ bịara ebe. Nwanne nwanyị na-agba agwa mmanụ bịara ebe. Nwanne nwanyị na-agba agwa mmanụ. Nwanne nwanyị na-agba obodo mmanụ bịara ebe. Nwanne nwanyị na-agba Chinụzọ mmanụ bịara ebe. Nwanne nwanyị na-agba obodo mmanụ bịara ebe. Nwanne nwanyị na-agba agwa mmanụ bịara ebe. Chinụzọ amụrụ. Hey, rara m ntị. Igwe obodo. Gwa gị ka ọ hụ. Ee, ai. Ego na-ekwu nke obodo anyị. Nwanne m ụlọ na-abịja m. Nwanne gị chọrọ m ọgụ na-abịja m. Ọnwụ, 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 ọnwụ. Ọ mara onye ọ na-ekwu n'elu ụwa, ọ mara onye ezigbo omume. Ibe bụ ya ọnwụ ka ọ na-ekwu. Weluga bụ nwanne m e. Anyị jere agwọ nna ya. Eze dị nụ ya. Iso na iwe anyị na-eme. Sinema na Okechukwu. Eji ego ọbịara ya lọ n'alụ nwanne m e. Gozie bịa gwa nne gị ochie na chi mgbe na-apụtago ka ngwa ọlụ gị bụ ka nna anya bụrụ ugo nwụrụ ya na na bụrụ ugo dada anya bụrụ ugo nwụrụ ya na na bụrụ ugo dada anya bụrụ ugo nwụrụ ya na na bụrụ ugo dada. Nna mama n'Igbo egwu egwu n'ebe mmeri. Iwe ya na-eme mmalụ ya arụ, egwu mmadụ na-acha. Ya ya elu aja wa. Gosi gwara nne gị ochie Ibe dị mma ka ị ga-akwata. Ahụrụ m ndị Igbo adịgo. Kedu onye na-enyi na South? Kedụzi anyị ego? Etu ndị ụmụọdụ enyi, Chuma nwodu enyi. Chuma nwodu enyi ya, ọyọ ọma. Mmedika Chuma nwoke mere. Mmedika Chuma nwoke mere. Mbọsị ọ nọrọ nwaanyị na ọ chọrọ anyị na o nwetara anyị. Ọkwago ozu na o nwetakwuru anyị. Chuma ya echi ọzọ na m enwekwugo deeti ya. Kedu ife kpatara ya? Nwoke bụ Chuma ọyọma. Jenụwarị 15 ka ọ ya gbara akara n'ụkwụ. Mana anyị na-amụ ọbịa na mmanwụ anọrọ nso. Mana ebe anụmanụ, ọlụ dị mma nwere ụgwọ ọlụ dị mma. Ugbu mbọsị na ọ ga-ada ya lelele. Ezi oyi nwanne m. Nwanne m ọ ga-adịrị gị mma. Were isi sọba n'isi na nsọ. Were oge ndị Igbo nwoke gbugbo. Ndị mmadụ ma ọgụ gbogbo. Oge na-adịrị n'ijele, ijele ọ ga-agba egwu. Chibuzo amanụ ka na mụ na-akwa, onye mụ na-eti egwu. Nwagbala ijele ebe akwụ. Ụwa bụ ome mma na mma, ụwa nwa bụ ome njọ na njọ. Kedu ebuka ike otu onye? Ụmụ afọ na anyị bịara mmanụ ka. N'ọbụla esi na gị hụ, onye ọma bịara mmanụ ka. Onye mmanụ ka bịara egwu na-atọ. Onye mmanụ ka bịara egwu na-atọ nwụrụ. Onye mmanụ ka bịara egwu na-atọ. Aja n'ụgwọ mmanụ ka mmanụ ijele ije oyi olugbo mma. Aja n'ụgwọ mmanụ ka mmanụ ijele ije ọya atọ n'isi. Eje na ka nna ya tobi. Eje na ka nna ya. Ebele nwunye Ugochukwu, ndị mmadụ ma ọgọ gbogbo. Ka anyị jebe nwa mgbeke, ụmụ ụwa ka anyị jebe nwa mgbeke. Obodo ekwelu ụgbọ, ụmụ ụwa sị n'ụgwọ ya chọ anyị. Obodo ekwelu ụgbọ, ụmụ ụwa sị n'ụgwọ ya chọ anyị. Ndị mmadụ ma ọgọ gbogbo. Wee bulu ugbo m, awọ wee nwa. 2013, rapụrụ m iwe gbaji eti 200,000. Ịgbakọ ya today, ịmanụ value ya, maka na ego Naijiria etigo. Ugochukwu nwere obi, Ebele nwebulu obi. Mmanya ebe enu ma, iwe ya adị mma ma emesịa. Ka anyị jebe nwa mgbeke, ụmụ ụwa ka anyị jebe nwa mgbeke. Obodo ekwelugo, ụmụ ụwa sị n'ụgwọ ya chi anyị. Obodo ekwelugo, ụmụ ụwa sị n'ụgwọ ya chi anyị. Etie, eche life. Yeah! Inania. Enyi na-ebe ọgụ akarịsịa. Mbala Chukwu dị asọ na mgbapụ. Olileanya dị n'ime mgbapụ. Ugwu niile anya asọ na nlele. Ụkpọ okwukwe akarịsịkwa. Ụkpọ okwukwe igwe. Mana ịkpata ego ga-agwa. Ihe erite ego ga-agwa. Onye ọcha. Onye chi m kwuru egwu egwu aka n'ụwa m onye m. Onye chi m kwuru egwu egwu aka n'ụwa m. Onye chi m kwuru egwu gosiekwara nne gị ochie. Ọsọ. Gozie ga-agwa nne ya ochie wetawa nwa mmanụka mgbe buru ịgbajụọ. Ọnọdụ oge adịrị ebe mma oo. Ọnọdụ oge adịrị ebe mma. Ọnọdụ oge adịrị ebe mma. Maka na onye jere igbe igbe ga-egbu. Masị ma na eji amanụka rapụ nwanne m ọgọlịga. Onye ma echi? Onye ma echi? Onye ma echi ya bụ eze n'ụwa ụmụnne m. Maka na osisi ajị bezu na-eso anyị n'ụwa. Osisi ajị bezu na-eso anyị n'ụwa. Olùdarí bá jẹ́ bọ̀. Ọmọ olùdarí bóyá bọ̀ mọ́. Olùdarí bóyá bọ̀ mọ́. Ugbo ìṣọ̀nà náírà kú. Ọmọ ní ìjẹ̀bọ̀ ọmọ. Ọmọ ní ìjẹ̀bọ̀ ọmọ. mezie. Nwanne m na ọ ga-adịrị ochie na oge gị ga-adịrị ebe mma. Onye ụwa gwa mmeta, onye mazi ya mebe ọma. Chukwu emega nwanne m, Chukwu emega nwanne m, Chukwu emega nwanne m. Ọma na-ege adị, iwe dọrọ ka nwanne nwanne ndị ya adị. Chukwu emega nwanne m, ka anụ m na-ege adị. Starboy ooo, Starboy ooo. Aka bụ n'isi wee chọọ ya mma. Ọgba mmemme mmanwụ balibo. Chọrọ ụzọ mmanwụ balibo. Ọgbọla nwunye nwunye ije ụwa n'ezi na-achị. Ọpụta dịrị mma n'azụ n'elu ụwa agbanya n'iru. Onye n'iru agbanya n'azụ. Chibuzo na mmanwụ anyị nọ. Ọ bụrụ na ihe na-azọ ebe awa, zọ ebe awa, zọ ebe awa. Jiri ya. Ọbụla nwa ya nwụna. Obere oge na ya eji akwa ndị ya. Eze dị mma n'iru agbanye n'azụ. Nwanne m na ọ ga-adọrọ gị. Mandela. Mandela nwanne m. Ọbụla nwa ya nwụna. Ije ụwa na-esi na-achị. Nweyiro nne, nweyiro nna, onye ya nọdụ n'ọrụ. Onye ọma kelele ụmụ, na ọ ga-adị n'ụlọ mma. Ibe ebe n'ụlọ m, ibe na n'ụwa. Egwu ụwa bụ egwu mụ na unu. Maka na onye jere Igbo, Igbo na-egbu oge uwe. Igwe nyere ọkụ ka amalite. Mana enwere ike bụ eri oke ego. Ịnụ na ọ ya ebunye m moto ebele oge. Onye bụ erie onye ọganibo. Osisi bụtara ibe na eburu m. Obere oge moto ọsọ anatakwu. Ije ụwa m. Agaghị na ọ ya dịrị gị mma. Wuchu, nwanne m na ọ ga-adịrị gị mma. Chineke ya gozi unu nche. Iwe ya na-alụ ka o ji eri ire. Chọọ ya chọọ egwu chika kọnga. Egwu chika, egwu chika.